ọ na-abụ ọnụ na-eri ọ na-atụ ire a na-arakwa ọnụ mana ọnụ rigide wee fatọrọ n'eze ire agaghị enwe ezumike wee ruo mgbe ihe fanyere n'eze pụrụ maka na onye na-etu onye ohi aha so edunye ya ohi. Ntị adịkwa, agwa ọjọọ anaghị ekwe nwaanyị lụọ di. O nweghị agwa ọjọọ tekarịrị nwaanyị ure na-abụghị ime aka abụọ. Uchechi ka ọ na-abụ pụọ buru ọtụtụ ihe oriri bata ya na nne ya na-eri. O nweghị mgbe nne ya ji emepe ọnụ jụọ ya nwa m kedu ebe ihe ndị a si. Ọ maara ọfụma na ọ bụghị ahịa ka Uchechi na-azụ nke o ji arụ ọrụ kama ọ na-abụ Uchechi pụọ mba nne ya ga-abara ya bụrụ ịtụnye ahịa. Nna ịbata ma biko gotatụ azụ ndụ, achọrọ m itekọrọ ofe mana azụ adịghị n'ime ụlọ. Onye a na-atụ ahịa onweghị ego e nyere ya. Kedu ebe isi chee na nwa ahụ ga-eweta ego ọ ga-eji wee gotasị ihe ndị ị na-atụ ya? Ihe ndị a bụ ihe ga-eme nwa ahụ ma o menye aka ntụtụ ụzọ mee nwoke. Uchechi emekọtara ihe o wee manya ahụ o wee buru aka ahụ wee lụọ di. Ịmara na anaghị eme aka ekpe na nka. Ọ malite na-akpa ego di ya kama ọ ga-ana ya ana. Nwoke gụchaa ego denwe ọ ga mgbe ọzọ wụọ ọnụ. Ọ bụghị etu o si deme ya na mbụ ka ọ ga-ahụzi ya. O deme 50 ọ ga-ọhụ 30. Ọ jụọ nwunye ya ọ ga ụkwụ ya n'aka ya. Ejirile maka ya achụla nwa anọbe ha mana ihe na-ebe ka na-ebe. Di ya emecha deme CCTV anaghị ahụ anya. Uchechi agara gaa wee ka o si ewe. Di ya mara ọmara jụọ ya ọ ga ụkwụ ya n'aka ya. Mgbe ike gwụrụ ya bụ oge di ya gosiri ya ka o si wee mee ya bụ ihe. Ikpe were ma ọnụ agba ehuru ike akwụrụ ọtọ gwa Uchechi. Di ya baa mba dụọ ọdụ ma were ịhụnanya o nwere n'ebe ọ nọ kpakọrọ ya si ya nke taa gaa. Si ya ma ọ bụrụ na o nwere ihe dị ya mkpa ya metụlọ ya ọ bụ na ya nwere ike ime nwunye nye mere ya mana ịmara na ihe na-esi nkapa isi dị ya n'ime ọkpụkpụ na onweghị ụdị mmiri zuru mma anya ga-amachapụ ya. Uchechi nụchara ihe di ya pụrụ wee baa n'ime ahịa. Ihe ahụ na-akụrụ ya ekwe amalite kụwara ya ekwe. Ọ ga-azụrụ Bond Street ahịa n'aka kpacham aka na-abụ aghọ ya otu aka emee ya ihe akaja gbasa odogwu ọtọ. Ihe na-ekwe di ya welite ihu oge ọ hụrụ ya bụ ihe onyonyo ebe a gbara nwunye ya ọtọ. Ọ ga-lụọ mmanya tinye ya akwụkwọ ube bugara ndị ọgọ ya. Ịmara ihe ọ pụtara etu a ka agwa ọjọọ si gbachuo Uchechi. Ọ lakpuotado nne ya na ọ bụ nne ya nyụrụ ya bụ ihe na-esi. Onye ọbụla gara jụọ ese maka ọlụlụ ya ndị mgbachu karịa. Etu a ka o si wee tọ n'aka nne. Gee m ntị, ị bụrụ onye nne ebe ị ma na onweghị ihe nwa gị na-arụ ọ na-ebutere gị nta na-ebutere gị imo, gịnị mere na ị gaghị eji oge chụọ ewu ojii mgbe ihe ka dị? Kedu ihe mere na ị gaghị ewepụ aka enwe n'ofe mgbe ọ na-abụghị ogbe ya aka mmadụ n'anya onye ọbịa? Ka o siri ka njọ bụ na ejide ya n'ohi ọ bụghị sọ ya ka o metụtara. Kwa ezinụlọ ụlọ ka a ga-asị na ụlọ gburu ohi. Mgbe ahụ ọ gbasha ụmụnne ya ndị ntakịrị. Mana gịwa bụ nwa agbọghọbịa ọ bụrụ na ọnọdụ ezinụlọ tinyere gị n'ọnọdụ ahụ mere iji eme aka ntụtụ ma ọ bụ esogharị nwoke, buru ya n'obi na onwe ihe mere gị echi ezinụlọ gị ahụ ga na-aga n'iru without you. They can still survive without you. Ekwela ka obere ihe na-adịghị ihe ọ bụ mee gị ka ịtọ n'aka nne. Mmetọ nwa ọgaranya ka ogbugbu ya taa ka bụkwa gboo. Ọ na-abụ onye m gwara anọ nhụkwa mgbe ọzọ nke ga-abara ya uru ngwakwa ya. Ntị adịkwa ya gazie.